Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ego adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite ego adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye dị ga-adị fọnda mba gị, ndị ochie ya fọnda mba gị. Fọdasi kara aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wetapụ chọọchị fa, okpuru ụka bịakwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si n'ọma mme. Ọdịnala amanwụ, ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Ka anyị dọbiri ebe a, ụmụ ọdịnala Igbo ekele m ụlọ. A sị m na chi tata bụ nkwọ ya kwụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. A sị m na akịkaka ya ma anyị na jijiji ya ma anyị. A sị m ochechi ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Onye sị na anyị ga-adị mma, asị m na onye a ga-adị mma. Mana onye sị na ya ma adị mma, asị m na onye a ma adịnata mma tiri ụwa gwụ ise. N'ụbọchị tata bụ nkwọ, isiokwu anyị ji bịa bụ what is real salvation part 2. Maka ndị ọpụta abụ izi ha na-afụ m na soshal midia. Afa m bụ Ogbuefi Eze-Ana, Ugochi tubelu oraifite. Afa m ji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, akọwago m isiokwu njibịa. Kedu ihe ọ pụtara mmadụ inwere onwe ya? Ihe ọ ga-abụ ọ na-eme na ndị mmadụ, ịmarụ na iwerugo onwe gị, na ị bụrụ ọzọ oru onye ọbụla ọzọ. Anya ka anyị ji bịa agba nke abụọ ya. Ọ bụrụ na ịwọchibere agba nke mbụ, biko anyị kụziri yesterday, go and watch it. It's a life-changing topic. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Mana before anyị gaba n'iru, ka anyị mee ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee na-aga n'iru. Ka nkụwa ya maka ịghọta ya. Aja abụ aja anyị na-achụ n'ọnwa Mee n'isi ndị niile. Anyị achụ ya bido na Mee niile. Mana etu anyị si ebi eme ya bụ anyị bido na Mee 6th. Our last for 14 days. Na Mee 19th achịkọta ya Mee Saraka. Yes. But after that 14 days, anyị na-continue kwa na ịrụta ndị niile sonye na ya bụ aja tii na ọnwa Mee agwụ na ịga ọfụ ụtụtụ. So mana ndị send their prayer request bụ ndị a na-achụ onye bụ aja na-aga onye bụ ọfụ n'ụzọ pụrụ iche.
etu esi esonye na ya bụ ndị na-esonye bụ na ya amarago ka esi eme mana maka gị bụ onye ọfụ ịfọwọdụ ya 3 prayer request ime donation token to the account number ịchaatị m na WhatsApp ka m gwazie other details I need from you. My WhatsApp number bụ 08057837672. I repeat 08057837672. nke bụ eziokwu na-esigo na aja wee bunye ọtụtụ ndị mmadụ elu n'ụzọ dị iche iche. Anyị abụrụ ndị na-esho social media testimonies ma ọ bụ ihu ọrụ na social media maka na ọ dịrọ mkpa. Then nke a bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọ si dị mkpa bụ ọ bụrụ na na-echọrọ na ị na-alụ ọrụ na cable television, any cable television or multi choice anyone, then ma na-echọrọ ka station gị na-esho video anyị na ya channel, chat me on WhatsApp. You can watch our movies. Yes, our epic house, I know, almost 95% complete. Yes, as we speak now, I made the artwork like the epic homes. Yes, to beautify the village. Now I can assure you now from now till few days time, may work that our epic movie, the oraifite. Then by next week, I'm going to shoot back movie back to back. Then I want to watch a movie I ended then again our YouTube channel, Ogbuefi Eze-Ana, sorry, our YouTube channel for movie is Ugochi to movie productions. Go and watch our movies. Our movies are unique. It's not all, you can't predict our movies because they are true life stories. And I had a better imagination of the writer. I'm a script writers. So what I can assure you is that our movies, after watching it, you must learn something. Then, then, because of ọ bụrụ na kụrụ mbamba na arụsị na temple akpọrọ ihe eji na nchegbu, and I like inweta ya WhatsApp number. I actually create a WhatsApp group for ndị dị etu a for easy information. So ọ ya bụ onwe information I chọrọ ịgbasa for them only, and we can where to say na WhatsApp. Then a chat them na WhatsApp. Then we can add the na the group. Then HF na annual festival I name annual festival twice in a year. Annual festival I name for the children of the temple. Ghana been September 16. Then for the first of the temple, the annual festival na Abia na December 1. I became love feast at temple. So maka 2 different dates I went at temple. Iyeji na Nchabu for September 16. Then for Oti Manijele is for December 1. Then ka walk then chat na WhatsApp. Ka add the afa na the group. Then we get here na WhatsApp group. Then ka ga mani ro na nkuzi ayi bia. Nkuzi ayi bia tata bụ ihe ọ ga-abụ na-eme na ndụ gị. Ịmalụ na aka ji gị. Need the salvation, the real salvation, not healing. If ọ ga-abụ ọ bụ na ọ na-eme na ndụ gị, ma na-edro free. N'iji aka gị wee mee onwe gị uru. Wee nye mmadụ. Ọnya ka m chọrọ ịkọwara gị. Mana ana m achọ ịkọwara gị na eziokwu ga-eme ka ị pụọ n'uru. Ọnya bụ eziokwu ka m ji bịa taa. Ọtụtụ n'ime anyị ejighị aka mee onwe ha uru. Ndị ụka anyarị. Ụfọdụ ejighị aka mee onwe ha uru n'ụzọ dị iche iche. Ndị nwere m na-akụwara gị mmadụ ga-atụ dị iche iche. Ịghọta ka mmadụ si eme onwe ya uru. Ịbụ uru mgbe iji aka gị na-agba ọsọ from your root. Ị mere onwe gị prodigal son. Nwa na-akụ nna ya n'iyi. Mgbe ị na-agbazi ọsọ be nna gị. Yes, you're going to name. Yes, go on. When was the last time you visited your father's house? Then what is pursuing you? If I may ask. Why you are afraid of visiting home is because now in a belief, niye batalo business rija na chigazo.
bụ maka ihi na o nwere ihe si na ngwurube nna gị na-achị gị, ọkwa eziokwu. Ị na-agba ọsọ be nna gị mee onwe gị oru maka ihi na iberibe na ndị biznes ndị vileji na-akpa nsi ma ọ bụ na-akpa aja. Iji aka mee onwe gị oru maka na iberibe na ị na vileji na ndị ajọ mmadụ ga-elota na-aga aghasara gị enye ule ma ọ bụ achiere. Iji aka gị mee onwe gị oru maka ihi na iberibe na ndị be nna gị na-egbu mmadụ. Ana m achọ ịkọwara gị na if you are following me, ma ọ bụ na ị kpọrọ onwe gị ezigbo onye ọdịnala, but you have not conquered fear, you have not started, you are still a novice. Mgbọrọgwụ, because fear is one thing you must conquer if you are a true onye ọdịnala nwere salvation. E nwere ọtụtụ ndị mmadụ ndị kpọrọ onwe ha ndị ọdịnala mana ha ka na-esi iti na face. That what I will call observers. I can tell you, only body that can stop you is you. Stopping yourself. Anybody that can kill you is you. Killing yourself. You know why? What you don't know is only a mystery to you and not to all. You are killing yourself when you remove yourself from their root. Because when without your root, you can do nothing. Or the a branch of tree that detach itself from the root, from the main tree, from the stem, will fall off. And it's just a matter of time. It will dry and end itself. You know what I can tell you now, whatever that is happening to you is as a result of what you have created for yourself. Because you did not understand how things work. And match na salvation dị n'ọba aka gị. 1. Create time and build personal relation with forces of nature, with your root, with your ancestors, with your ezumezu. Ka ekwuru ka nwoke si apụ. Maka na ọ da nwoke n'otu ọgwụ nwaanyị nwere akọ. Ị ga-akwụrịrị ka nwoke si apụ, mọda ma iwu nwoke ma ọ bụ iwu nwaanyị. By doing the needful. I can tell you, ọ bụrụ na ị mee the needful, rụọ ọrụ mmụọ dị n'ụzọ gị, practice it through spirituality, Igbo spirituality, kwụrụ n'ụkwụ gị na-abụ, na-echukwa mmụọ gị na-eso, nobody can ever kill you. You know why? Let me digress a little for you to understand. In this gross material you are seeing, the world, what I am in charge of this gross material, even before man was created, is the elements and the mystics. Anya batana manemaro na mystics and elements are older than man in this world. We are told even when Adam was created. Let me use that allegorical story in the Bible. Animals had all over. You understand? So what I'm trying to tell you now is that those animals and animistics are not animals. Animals are originated from the animistic realm, while human being originated spirits, originated from the spiritual realm. Then animistics elementals are not human beings. They are not animals. Ha nọ n'oke na abụ. Ịma akpọ ha na ha bụ na ha bụ Chukwu. No, ha bụrụ Chukwu. Ịghọtara ya? Mana ha bụrụ mmadụ. Ha nọ n'oke na abụ. Onye abụ those ndị angels anyị na-abụ the entities of power, sir,
4 cardinal points. This in Iko, this in Anyang, this in Nambiri, this in Ana. I want to watch up was the Rafa. Example, we're going to now how wouldn't condemn African picture on social media. The mammoths. Mammoths are not human. Man have elements. Then they talk about the gnomes, the salamanders, the elves, and rest of them. They are all the elements that governs this universe, this earth. And they are all the pure beings. They are chukwu na mmadụ ozi. Enwere ndị mmụọ when ndị mmụọ ọjọọ. Governor, align yourself with, will follow you. If you are living a good life, you will be attracted the purest spirits for the light region. If you are living evil life, full of contaminated life, you will be attracted to those mojo, the negative ones. But mojo, so what people does, evil people, what they did is they will now send the mojo to go and torment somebody in one way or the other. They can go that message if the person in question is not protected. But when the person in question is already protected and they have his own salvation, they will never near. Makana, the beings from the light region that is protecting the innocent one will hurt them. And this person belongs to us. We are his guide. And therefore nothing should happen to him. You find out that whoever that sent that evil will go back to him. So what you need for you to have salvation, be protected, is by doing the right thing and aligning yourself with your forces for you to have salvation. Right now, we don't know salvation. Can one say he has front and back? Esolim front and back, but not no copy. Yes, Eddie Murie Mutoto. Can go out of science, yeah. When we don't want Piawas, Macani and a man on equal, I thought my village people is at work. I thought negative forces from my family is responsible. Do you know what I did? Yes, I did what that you have done. Yes, that's what I did. You know what to know the reason? I can tell you that some people sign age ammonia ready. Bono offered n'ime ha ga drop what their original surname. You will drop original surname. It's not as if that no shalom. Nazago got too much. No. You will drop original surname Hanaza. Where's another alpha? Bomaki hina no believe na Uzumone and have anything to do with the surname Hanaza. Anya go fundem ma nanteja. Nteja above. Then aza weke. The way change for as I want to say that we gave our fathers. And one day you front and back. It happens to me. I'm going to remember that I'm Piawa. He said of more Jenny Wallum. More than when they check in no you see from my root. They disturb them. Actually, here they disturb them and my ancestors. Na bomb can be so happen. Seros of the to where to them man now. Yes, could have bomb from my root. But though they remain in Bawa, I demonize the hate to go on. Yes, she will demonize your own. Then demonize Yaha. Feel don't know how much they're responsible for Piawas in the water. Feel on by the time when they touch the one from them, I'm going to go to that free. So when I would not knowing that now, the music are fire. Or who were not buying a flying fire. Okay, frying pan now by the dog. Amy Hemmer. Originally, I will 3 names. Okay. Yes. Originally, I will 3 names.
ọ bụrụ na check wee check enwere m Igbo name, yes, enwere m baptismal name, enwere m confirmational name as a Catholic. Then wee nwee the my surname, my grandfather surname name. So mana mgbe m bịara bido nwe mpịawa azụ, a na-agwa m that I should go back to my village, to my root. Na-akpọ m Ogbuefi. For the fact na eriri m eri front and back, I have already demonized them. Dịka onye eriri eri. Ịma na ndị eriri eri front and back, ihe eji amafe abụ na ha ga-agwa gị na ndị nna nna ha na ha amaghị Jizọs. Therefore, that they will all perish. Ụdị nke a nwaanyị onye eriri eri mgbe anyị na Abuja jee n'akụbuwa, jee n'akụkụ mosque ndị na-eti isi n'ala, jee na-akọ akụkọ na eweziga Jizọs na awụ na amụrụ gị ọzọ n'aha Jizọs na-enago kara anyị n'ebe a na-akọtu ịmago na-achọ ọchị ndị mmadụ ma lọfuzie ihe Jizọs kwuru na ihe agbasi ịba na ga-ajụ na ya nọ n'ụlọ nka na-ebịa neti ya na agụụ na-agụ ya inyere ya nri na ya gba ọtọ n'ihibere ya akwa. That is corporal work of mercy, ezigbo omume imesoro mmadụ ibe gị n'ọhịa a ga-ajụ ọchị. Mana ndị ụka eriri eri ga-abịa gwa gị na ọ bụghara na ikworo n'aha Jizọs n'ime nwenata salvation. Nna ọgwụ ihe ka nwaanyị a jere iko na Kubuwa ahụ buru okwu n'ụka, hapụ ije na Kubuwa ebe ọ bụ ndị otu ya mụka ndị eriri eri bi. O buru okwu n'ụka jebe suburb side area ndị na-eti isi na anabi wee je na-akọja utu o wee nweta mpịawa azụ. Before you know it, a na-atụ ya ma okwute. At a stage nwaanyị lost her life. Adị m asọpọtụ igbu ọchụ, mana anya ji aka m si n'ọnya nwa na azụ buru onwe eti n'ọnụ aka iyi, onye ka ọ ga-ajụ ihe mere ndị ya. O mere ọfụma by ịbịa n'ihu ha wee na-ekwu ụdị okwu dịta passing judgment. Who sent her? Nobody. Ọ nwụrụ in vain. Then ihe na-achịkọwa abụọ in as much as mass sport ndị committed murder ha committed n'ọrụ onwe punishment nke ediri onwe iche nyanwa na onwe ejekwara ije judge ndị mmadụ based on where she's standing the wrong. So mana ihe na-achịkọwa na ya bụ na mgbe ahụ onye eriri eri pụta etu onye esi judge ihe ga-adị different. So mgbe ahụ eriri m rie m front and back, ihe m na-eme ya bụ mpụta mgbe awa ewere m ya na ndị nna nna anyị ha ndị niile agba amarọ Jizọs na ha niile abụgo ndị ha candidate of hell. Ihe na ndị eriri eri na-akpa nkata ị ga-afụ ha ga-asị gute atụ Jizọs na nwerozi ịdaga na-erigo gị ọsọ ya bụgo na ezi omume gị iwe onye ezi omume, mana maka ihe na baptize nọ n'aha Jizọs ebugo candidate of hell. Ije amụgo dị nda ije amụgo dị nda brother, my sister, ije amụgo dị nda. Ndị a bụ ndị eriri eri front and back. O nwere ndị eriri so front, nwee ndị eriri onye eriri front and back bụ ndị nagoro ka naghị. So gịnị ka m na-ekwu maka ya? Esori m mgbe a front and back richaa m ime ihe m mere wee pụta wee sị na m reject ya my forefathers, wee reject ya my surname. Wee reject my surname. Oge anwa my driving license is bearing my three names, bearing my Igbo name, bearing my baptismal name, and bearing my surname. That is three names. Then that is here. So my Brazilian front and back, we in a bank, my first bank, even my BVN. Then my first bank, remember. Then at the bank, where may newspaper publication, may affidavit. Jena Bank. Say her therefore the maturity my surname. Now I have Bruce only my names, my two names. Madam where megata cielo. Mwefuna no still the name. No still the name because now even when after changing it now ihe mpịawa azụ continue. Yes, brother, sister, ka unu chenjichara afa surname ọnụ, what happened? Abandago, yes, gwa dị m anya ichenji surname gị ọgwa eziokwu, and iji chenji surname abụ na iche na ihe na-eme gị si na surname. Brother, sister,
Making has nothing to do with your surname. Tell your neighbor. So, I was here to connect more better. Emana Neha Abamezia. Emana, you mother, I said, we find you out. Yes, you are saying, we find you out. I committed sin against my forefathers by rejecting them. Understand? Thinking that they are responsible for years back. Now, Mpewazum Watasri, Nanki Pazwa, and Mache by Thursday, I will go to bank again. You understand? Even my BVN. Then, Marano Wake Hagesi way, ignore. Ignore that my purported newspaper publication. Yes, I did it. I did publication anyway. Yes, Margaret Hagesi will work that my newspaper publication. Work my affidavit. My names require to award the original. That is the original one according because I want that my father's surname back to my recent. You got that, yeah? So, but before then, I have not changed it. But before then, I'm proud to say, Namo, a son, a descendant of a winner. So I'm proud of my forefathers. In fact, every morning, even that my forefather, every morning, I'm fortunate enough. Do you know that my son, that my grandfather, happens to be my children? So, every morning, that now, it must be here, or you change the return of the 10. Yeah, you see the return here now. My account is monetized. Okay, on YouTube, I'm at. My YouTube account was monetized. So, on ego dollars in the account. Always a bunch of one they can withdraw the money. Then, always they can submit here all my details for verification. Well, submit his details for public verification. Then everyone was the issue. Everyone was the issue. You know why? Everyone was the issue. Oh, now that I say we'll find you out. Everyone was the issue. Now my BVN is bearing 2 names. And for the fact that I go to my bank BVN. So my bank BVN is bearing 2 names. Banks now maintain 2 names. Now my dollar accounts bearing 2 names. Now and these people are looking for government this and that bearing having my photos. You understand? And the document I have that's bearing that 3 names now. Like bearing 3 names now is my driving license bearing 3 names. Now, if you put the driving license, it show 3 names. If you now put the bank they're supposed to send the money to, that is dollar account, is bearing 2 names. You can see it did not gel. You can see it. So it become an issue for me to put money. You understand? And what I'm trying is that to go back to the bank, then and do the needful. You understand? By see what is possible. Even if it means going to court to get another affidavit or do another publication to restore my father's surnames back to my BV, and I will do it. You understand? So then I check what again that. Ndini change go to surname ha. Osino na surname. But even that move, even to forget about their surname is out of when you Makade dirigi is taking na I can tell you, for you to be successful, you need even the support of your youth for you to be successful. Many I front and back. Why demonize our forefathers for us
for us to be slave and remain slave to them. The Chinese, the Indians, the Ethiopians, those people that maintain their ancestral descent, no, they are progressing. So you can see that your problem abro na demonized your ancestors. All because of na demonizing ya by ndanya equal. So in that go back to your root. Align yourself with your ancestors. Align yourself with your root. Be at peace with your ancestors. Be at peace with your root. I can tell you, if you are being at peace with your ancestors and their forces and their elements, nobody can harm you. Because as long as this world gross material is concerned, whoever that is sending any or manipulation, hypnotizing anything, we still need the services of negative vibes. And for the fact that you maintain your own vibes, that is positive, believe in me, that their message will never go through. Instead, it will be back to sender. Mana oburu da onye na-agbaghị mgba na-eje achụ aja na-egbu anụ na-achọ ka o send the negative thoughts to vibes to you, and you buru ofeke, onya bụ na vulnerable to every attack and manipulation, because onwere nke na-protect gị iwu and ofeke. Anya ka ịdasị na mmadụ bụ ofeke. Ndị Igbo na-atụ ilu na-asị na ejiri ọnwa adịbe eme mgbọrọgwụ. Ịghọtara ya? Ejiri ọnwa adịbe achụ aja. Ọ bụrụ isi niile ka eji agba aja. Isi eji agba aja bụ isi ofeke. Mana ọ bụrụ na ị na-echukwu ihe dị n'ụzọ gị, onye ọbụla chọọ ka o were isi ugbo aja were isi nke ebu, maka na ka onye ama nke ọgbara nke ọzọ, maka na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya. Na anya nwa na onwe ya na-eje achụ aja na-agwụ ajọ ọgwụ, ịnwa na onwe gị na-achụ aja na-achụ ezigbo aja. So therefore, whatever negative vibe or spirit or sendry cannot overshadow good spirit that is protecting you. Therefore, your salvation is pure.